away, you bastard, onye ara. Ma ọ for one thing, ma kụwacha gị ọnụ. Mr. Bastard. Black, Mr. Ọ gịnịkwa? All this idiot, all this idiot, ọ Nkechi o. Relationship of how many months now? 2 months, just 2 months I bido relationship. Ọ gara agacha okwu ịmakwa otu ọ gara agacha okwu ịhụ ịhụta how big this guy is. The more that as an Igbo man mbụ, I cannot give up. Sị ka m face this boy. This boy ga-aliji aka akụgbu m here. Ọ ya bụ ihe m ka kpugha na this bastard na-agwa m that I cannot defend her. Ịkpọ m 2 months relationship gị kpọrọla m gawa ọgụ si ma should come and make you proud. Nne na nna gị make you proud. Why didn't you call your brother or your father? That's why I should come and defend you. Bread you, oh, nwa breadwinner of my family ka ị chọrọ ịga gbufo because of what? For just for the sake of what? Ikpu ka m nwụọrọ ike. Come get away, you. Black.